ndị be anyị ndị Igbo daalụ nọ kele nke na-eme na abịakwanụ m ọzọ onye akpọtụwa na ụlọ onye kwuru okwu onye akpọtụwa kele ka unu melụ Krismas na-akpụketa maka ndị kwenyere na Christianity depending on kalenda ị na-eso ndị be anyị daalụkwanụ ha sị nka m kwuo obere ife wepụwa ndị Igbo kpọcha Igbo kara aka Igbo anyị achọghị ka o mee nhacha ọsọ enya bụrụ na agha apịalụ ma ọ bụ na anyị na-emegodu strọgụl Igbo anyị aghacha ndị be anyị agwụghọ m onye ya bịa na-agwa ụnụ etu ọ ezite ụnụ ụtọ. Yes, anyị na-edifend ndị Igbo etu anyị nwere ike, na agwụghọ m onye ya bịa na-apampụ ụnụ na-agwa ụnụ etu ọ ezite gị ụtọ. Ngwụrụ pastọ n'ụlọ ụka etu a followers ndụkwa na social media ka ọ ya adụkwa ị na-anya ejichaghị ike eso m, a na-esokwa mmana ndị na-eche uche ọfụma na-eso m ịghọtala ka mma na-agwa gị eziokwu mma pampago mma ekwu ife etu o si wee dị mma bịa na-eme ka o wee ka m ghara imejọ ndị ụka ma ọ bụ nwere ụdị okwuchukwu mma ekwucha etu a mbịa na-asịkwa ha ndonu ama na o nweghị enye ife a mejọ nna o mejọ gị ịgbanwee ife m na-ekwu etu m si ekwu nke m mma bịa ya na-ekwu ndị Igbo ma ụnọ kwụrụ m ụgwọ ọnọtụ mma na-edifend ụnụ ife m bịara ime ndị be anyị ya na-eme ife strọgụl ọkwe anyị chọrọ nnwere onwe mana anyị ya na-emete anyị chọrọ nnwere onwe nwe onye achọghị nnwere onwe. Naijiria n'eziokwu Naijiria agasara agasa ịnenekwu anya ọtụtụ ekpere mee ọtụtụ ife ka edozie Naijiria, ọtụtụ esikwana na politiks kwado ọtụtụ ndị dịka Peter Obi nwere ike ibido mgbanwe ahụ, mana unu n'anya ife niile na-akwasa ụfọdụ echechago wee sị nọ inwere onwe ya ka mma. Anyị nwachakwala nwere onwe mana nwere ife nsị ka ndị ụnụ ọ Biafra ka Igbo Nation kele nke ụnụ chọrọ. Biafra ma Igbo Nation ha ncha freedom mana onye nke ọ na nwere ka o si wee na-aga. N'eziokwu adịghị m against Biafra mana nwere ike ọ bụ na na-achọ n'ụdị Igbo Nation, ụfọdụ na-achọ n'ụdị ụzọ ọzọ nwere ike akwụna ma ife na-azụ Igbo Nation of ndị Igbo, homogeneous Igbo Nation. Ụfọdụ nwere ike na-asị Biafra. O nwere onye nnụrụ na-ekwu okwu ọ sị na ndị na-eme Igbo Nation na ha dị wicked, na ha achọghị ịchịkọta ndị ọzọ. Ndị be anyị ka a na-anụ ọgụ Biafra, unu n'anya unu afụ na ndị bụ ụzọ kewapụ onwe ha nwokewe ndị agha asụ Igbo, ndị agha asụ Igbo nọdụkwa ha soruo obele etu a ka si kewapụ onwe ha. Emecha ife niile eme towards 1970 Biafra bie ọkwe abịa bidokwa Biafra ọfụ na 1999 waziri ike ebidolu. Unu n'ezi anya ọ dịka ọsọ ife ndị South East Igbo inenegasị ndị ọzọ gasị esighị South East na-akwado ha na ha pegasịrị mpe. Ọ dịka ụfọdụ na-adị ha ka Igbo abịakwa na ịghọ aghụghọ ha na-aghọ ọka Igbo bịa chi anyị, ọka Igbo bịa chi anyị. Igbo ya chi anyị kele ka Igbo esi chi anyị kele ka anyị na Igbo esi nọkọsị ọ ya aka mma ka anyị nọ n'ime Naijiria na-ata afụfụ a. Anyị nwa wee bido oke ndị na-eme na-achọ ka akpọkọta ma ndị agha asụ Igbo ekweghị
unu nene anya ịpụọ na South East ikwute Biafra na other states inene anya ihe enwetanwu even 5% of their population sị na ha kwenyere. Anyị nwa wee necha anya wee sị ka anyị na-emekwa ife Igbo Nation nọ ya aka mma. Igbo Nation anyị wee wụrụ na Igbo Nation anyị nwere ike start n'ime Nigeria. Ma sure mgbe Chineke si na anyị ekewapụ ife anyị na-emegodo ka ndị Igbo nọkọ ọnụ na-ekwukọ ọnụ. Ọ ka dịla anyị izi ozi ọma nke Igbo Unity, Igbo Nation ọ ka dị izi. Ọtụtụ na-ekwenye na Biafra dịkwu mma. Mana ọzọ onye apụta sị na ndị na-eme Igbo Nation dị stupid na ha dị selfish. Kedu ebe mmesi zawa onye a? Achọbụghị m eze mana etu akwụna maka mgbaka si edili wit ndị ya na ha na-eme. A nọkọta a na-ekwu okwu ozi ọma ọzọ ekwuchaghị nke a kpachapụrụ onye a tụchapụrụ ya okwu. Ndị be anyị mmadụ na-eso na Eastern region ahụ nke 1967 mmadụ how many ndị awụghọ ndị Igbo ọ na-ekwecha kwenyelu na Biafra na-emekọta. Unu negasị anyị fụ na ife a na-akpọ sprinkles sọsọ few abịa ka ebe no few. Matakwa na amata asị na m chọrọ nwere onwe mana enwere m ike si ụnụ nekwa ụzọ ntị achọ ya. Ma nwoke ike si ụnụ ama like ife dị etu a na nke a na-eme. Ị nwekwara ike isi na ịlaik ọkwa ife dị etu a na nke m na-eme. Mana mụnwa believe na Igbo Nation ọ ka dị mfe, dị izi ịchọta, dị izi ipreach, dị izi inwe ndị ya esogbu. Ọ ka dị mfe ndị mmadụ isogbu kweta ka Igbo na-emekọ ife ọnụ dan ịbịa na-akpọkọsị ndị agha asụ asụsụ Igbo. Ụfọdụ a na-efil ọkwa ndị Igbo ha abịakwana ụzọ anyị esi owe. Ụnụ na-anụgasị na ya nụnụ. Mụnwa anọgo na social media ife gbasara social media as a manager na social media since 2014. Anụgo m ọtụtụ akụkọ. I interact go with a lot of people. Ịghọta? So mụnwa ma anụgo m ife ọtụtụ ndị mmadụ na-ekwu. Afụgo m na ndị Igbo ka kwekọrịta n'onwe ha n'ime ife Igbo karịa imekọsị ife ọnụ. Ndị ọzọ na-eche na achọkwana ịghọgbu ha. Even ndị Igbo a na-ekwu outside South East ọ dịchaghị izi. Ma chọzie mgbe ị na-achọ inweta onye agha asụ Igbo outside South East ka ọ bịa soro mewife Biafra. Dịka m si ekwu ndị na-emekwa Biafra ma ekwe na ife Biafra adịghị m against Biafra. Mana nụrụ onye na-ekwu okwu ọsị Igbo Nation anyị useless na nke ka mma. Igbo Nation anyị, idea of Igbo Nation unify Igbo, unify ndị na-asụ Bia. Ọ na-emeke a lot of progress. Ọtụtụ kwenyelu. In fact, ndị na-champion SF, a lot of people na-champion si na outside South East. Okay, ifu na na-aga ọfụma. Ọ maka ndị na-ebido campaign na ndị na-ekwu unify Igbo amaghị ife a na-eme. Ndị Igbo sụkọta ọnụ godu, ọwụgodu na anyị enwetabeghị, anyị enwelbeghị onwe anyị mana anyị na-asụkọtagodo ọnụ n'ebe anyị nọ. Ọ ya na-agala ya ọfụma. O nwesịrị ọtụtụ ife anyị kwesịrị ime. Anyị sụkọta ọnụ ma ndị na-achị anyị sụkọta ọnụ ife ya agbanwegasị. Ka m gwa ụnụ Nigeria federal gọọmenti Nigeria mekwalụ nke a marginalize ya ndị Igbo. Abụrụkwa sọ ndị Igbo ka a marginalize ka ụnụ mmalụ. Abụrụ sọ ndị Igbo na-efe esi ife nwa. Ọdụ ọtụtụ ndị na-efe esie. Ndị Igbo na-efe esi nke ha, it's obvious, yes.
mana nsogbu anyị ebe nsogbu anyị ka dị iwu ndị na-achị anyị na-ebufusi ego anyị. Onwebụ mgbe a sị na-akwụsịrị allocation na-abịala anyị. Ma mgbe Buhari na-achị, ịmana Buhari afụghọ ndị Igbo n'anya. O gosiwaga na ọ like ndị Igbo, mana ọ kwụsịghị allocation anyị. So if ya ajụzi iwu kele ife eji billions niile a ma security vote ha ncha niile allocation from crude oil, kele ife eji eme ọ ndị na-achị anyị. Kele ife a ji eme mgbe o tibatara Abia steeti, ụfọdụ ụfụrụ na nya na enwere ike ịgbanwe obodo. Ọbụrụ na afọ ka Abia na-adị mbụ, mana oti agwagonu na ego a na-enweta na-enwere ike iji ịgbanwe obodo. Ndị be anyị ka anyị bido na asị charity begins at home. Federal gọọmenti na-emejọ anyị, kele ife amịla anyị, enyekwara anyị allocation anyị, mana oke alụbụ seaport mana anyị alụ. Ọ ndị Igbo na-atụkarị afịa, ọ na-alụ seaport ọ dị izi, ọ dị mfe kwe. Mana onye Igbo tụta afịa, import afịa, ma alụ seaport ma alụ họ, itinye markup gị n'elu afịa, lekwa afịa gị, kele ndị ọ na-afụfụ ndị na-ego ego. Ihe enwekwa gain gị chọrọ inwe, ihe agbakọcha etinye n'elu afịa, lekwa. The men nsogbu anyị iwu ndị na-achị anyị na state level na local government level. Ọ ha na-ewu nsogbu anyị ebe a ka ya agbado aka gwa ha jiri ego anyị mee ife kwesịrị iji ego anyị eme. Ọdụ ọtụtụ ife anyị ahazigasị. Asịkwa m ndị na-eme Biafra ma ekwe na ife Biafra, I'm not against it. Mana asịkwa na m na-edo against Igbo Nation idea. Igbo Nation idea wo ọ dị easy, ọ ya manifest n'ime Nigeria. Chineke sịkwa na uche ekewapụ ka ngwụ na eziokwu. Ndị Igbo nọkọsịrị ọnụ na-agbanyeghị steeti ọbụla ha nọ na, mana ije nene maps ka ise mapụ ndị Igbo, ịya afụ na ha nọkọsịrị ọnụ. Enwere ike sịgo jego nne na Anioma, onye sigo ka etinye Anioma na South East, Senator Ned Nwoko, ha enenego mapụ kwa fụ na akpọrọ ya Delta steeti, Igbo nọ na Delta, mana inene fụ na ha join oluti Igbo si Anambra join kọsị ya onwe ha. Onweghị ife gbuwara ha n'etiti kenye ndị asaịdị ya, kenye ndị ha nọkọsịrị ọnụ ebe niile a na-akpọ ana Igbo. So ekwenyere m n'Igbo Nation. Onye kwenye na Biafra ọ dịkwa mma. Ị na-eme nke gị ka anyị na-eme nke anyị. Igbo Nation ahụ ya ebido n'ime Nigeria. Kịta anyị nọkọsịgodo ọnụ, anyị enwebo freedom. Anyị na-emekọ ife ọnụ ka ndị Igbo mara ka anyị esinyela onwe anyị aka. Ụbọchị a na House ka anyị kwuwelu maka regional government. Ndị ugwu jụ si mba na ha ekweghị, si eme na regional government na-asị na ya. Mana o nwere ife ofu onye ugwu furu okwu onye senator Elozona Mafe, ọ sị na ha chọrọ regional government mana ha chọrọ ị na-emekọ ife ọnụ. Ha ya na-eme ka regional government mana ha ya na-ekelu from etiti federal. Ha na-ekelukwa from federal, ha na-emekọ ife ọnụ na region ha ka regional government. Ife ha na-agba ọsọ ọwụ ka ha aghara ikwupụ ha ọnụ n'ala federal ahụ, maka federal ahụ ka esi wee based on that federal ka esi wee na-adọta oil ndị Niger Delta, na-adọta gas ndị South East. Na asị ka eme regional government anyị aṅụzie oil ife ma gas, federal ya agbachako onwe ife ya dị na federal. Nyaw na state level ma ọ either na-eme confederation ma ọ na-eme regional government, ife region nwere. So ha ma ife a na-eme ebe ọwụ na anyị enwebeghị ikikere ka eme regional government ahụ.
o nwere ka ndị Igbo esikwa na-enyere onwe ha aka act ka si na ya ewu a regional system. Onwe ife anyị alụgasị governors kweta enwere ike ịlụgasị railway connect ya ndị Igbo niile with railway. Ịpụta n'ụtụtụ etu a ịnọlụ n'Ọnịcha iru Aba natakwa ọdụka esi na Jos bụ ofu moto n'ihu begu ije ma oje na rail station baa Aba lutekwa gaa akụkụ Igbo ọbụla ị chọrọ. Ụfọdụ ya sị m kelee ife ndị nọkwa na Asaba eme ndị nọ na another steeti o nwecha ka ọ ya esipụtụ ha agreement with the steeti ha kwa a connect ya Igbo niile. Igbo niile nwechara ife nwere ike imekọsị ọnụ na-enyere onwe ha aka. Ekwesịrị ihe na-agba Igbo Cup, Igbo competition. Ebe ọ na a na-asị Igbo ha ncha ewepụtasị onwe ha agba Igbo competition. Enwe development plan. Ịmana Zik nwebụ development plan for an Igbo, ezigbote development plan. Ịmana mgbe asị South East is the fastest growing economy. Look at before the war. Zik nwere development plan, mana ife niile agasasịrị ma agha everything. So ife a ka anyị na-achọkwa ka anyị weta ebe ọwụ na anyị nwere ike ịpụ Nigeria, mana ka anyị nwegodo nke anyị na-eme inyere onwe anyị aka the formidable na act like a country n'ime Nigeria. Security ha ka dị, ndị amị ha ka, ndị polisi ha ka dị, mana o nwere ife anyị na-emere onwe anyị. Enwe union together dozie ebe anyị ka o nwere ike nwee plan for be anyị, hapụgodo ife na-eme n'etiti na ife eto ogologo ebe a ka nsị ka hapụ ụbọchị ọzọ anyị ekwukwa na daalụ nọ. Afa m ụwa azụ ka o je ngwanụ.